The world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mine emi nụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ the difference between African spirituality and rest. Abịa ka nkọwara gị ihe dị iche na usoro ndị Africa ji ejekwuru Chukwu ya na usoro okpere ndị ọzọ dị iche iche all over the globe. Yes. Mgbe na-achọ ịkọwara gị na ihe dị iche bụ na ọtụtụ usoro esi ejekwuru Chukwu wee nye mba niile dị iche iche n'elu ụwa. Yes, adịgo m privilege wee gụọ ọtụtụ akwụkwọ dị iche iche, mee research dị iche iche, nwekwa many liberations nwere n'ihe gbasara esoteric and spiritual development and knowledge, via my spiritual guide exposing me to so many astral projections and the experiences. What I want to tell you now is this: why I am believe in African spirituality, why I followed African spirituality above all, is that African spirituality is like the compendium of the entire method needed in tackling spiritual matters. Ejimato, ọtụtụ world religion believe na prayers alone. Some believe in prayers, meditations, and charity work. That is almsgiving. But in Igbo spirituality, why Igbo spirituality has all the options, though some people, maybe newcomers, don't know about all this, but I will tell you as a bringer of higher knowledge in Igbo spirituality. Igbo spirituality has it all. But the very different from so many things. Local Dibia and their village Dibia will be telling you about Igbo spirituality. One aspect of Igbo spirituality. But if you are my student, my follower, you understand that I will give it to you all the way it is. In Igbo spirituality, the pure Igbo spirituality, we believe in prayers. We believe in Egofo. We believe in almsgiving. We believe in Saraka. We believe in meditation. We believe in spiritual exercise. We believe in having a quiet moment or quiet time or quiet hour, no matter it is where. Mano ge mmadụ ji akwụnye onwe ya n'ọkụ. We believe in spiritual meditation, growing step by step. We recognize the existence of all the elemental beings. We believe in existence of animistic beings. We believe in existence of supernatural beings. We commune with them. We believe in existence of the entities of powers. We believe in the universal entities. We believe in the creator of the whole universe, whom ihe niile si n'aka ya eme, bụ Chukwu.
Almighty Father, everlasting Father, the unmovable mover, the omni everything. We believe in him. We believe in spiritual hierarchy. We believe in all the entities recognizing the primordial queen. We believe in all those entities of powers. We recognize them because we know that for you to be practicing conscientism, we believe you need to recognize all these supernatural forces. We believe in Ofonogu. We believe in Ometaraburu. We recognize the existence of supernatural beings and natural forces. And that is, we believe in recognizing all the spiritual hierarchies. All the beings from the light region. We recognize them all. So, Igbo spiritual, we believe in sacrifices. We believe in appeasement. We believe in atonement. We believe no onye. However, we believe na human spirit is higher than animals. We believe for the betterment of human, animal sacrifice is allowed. We believe na aja ihe ọnụ na-eri. We believe na aja blood sacrifice using animals, knowing fully well na ọ bụrụ na onye a na-ana ndụ ya n'ihi nwere ike ihe iji ihe dị ndụ wee gboo onwe. Anyị believe na anyị nwere ike make use of natural elements and forces like the plants, the animals, and rest of them. We believe in making use of those energies of other creatures, knowing fully well that human spirit is higher. Therefore, for the betterment of human spirit which is higher, we can make use of other energies available to man. Nyabo, Igbo spirituality, onwere ụfọdụ ihe ọ ga-abụ anyị anyị kpee ekpere na ya. Nwee ụfọdụ ihe ọ ga-abụ anyị anyị gaa ọfọ na ya. Nwee ụfọdụ ihe ọ ga-abụ anyị kwubi okwu na ya mee declaration. Nwee ụfọdụ nsogbu ga-abụ ọbịa ọ bụrụ ihe naanị ihe dị ndụ anyị chụọ aja ihe dị ndụ. Remember the story in the Bible in the book of Matthew. Ebe Jesus bịara, o nwere ndị ọja amụrụ, o wee sị ha ka ha nwere onwe ha je egosi onye nchụaja onwe ha nwere onwe ha using the word of mouth. Mana o nwere ndị nke ọja amụrụ, o si onye ka ha bụ ha wee sị na ha bụ igwe. Knowing fully well na this region abụrụ ndị a ga-asị just get out, they will get out. O wee provide their alternative anyị na-akpọ igbo onwe. Wee sị ha ngwa na onye unu jide ezinụlọ ya mba ngwa hapụ na onye akama banye n'ime igwe ezi. Baịbụl kwuru na ha wee hapụ onye ha ji wee banye n'ime igwe ezi wee banye na mmiri gbawusie ha. Use go for as a sacrificial animals for the benefit of saving human spirit which is higher. So in Igbo spirituality, I didn't know Igbo, I didn't know Ji, I didn't Yoja. So I don't know. In Igbo spirituality, we give you room to make appeasement, make atonement, make restitution, and make alignment. But the other spirituality has only prayers. And I can tell you, there will some certain things only prayer cannot solve. And where challenges again, ebe a na-achụ okwu gbasara ndụ, any ihe dị ndụ iji wee gboo onwe. So Igbo spirituality will hand the compendium of every method and every case it needs to succeed in creation. It's only in Igbo spirituality you find it. Adịm ekwukwa na ndị other religion na-adị aza ha ekpere. A na-aza ha ekpere ma ọ bụrụ na problem ha ji wee bịa bụ problem ekpere can solve. Problem fasting can solve. Problem other things can solve. But when it comes to problem ihe enidiri ihe dị ndụ ka e wee gboo onwe ha enwere solution to it. But in Igbo spirituality we have solution to everything. Onye abata problem ọ bụ na solve in Igbo spirituality, it will be very difficult to solve that problem. Yeah, but Igbo spirituality remain the best.
the best option. Kama ihe na-eme ọtụtụ ndị mmadụ na ha bịa enye chọba na Igbo spirituality bụ egwu ọgwụ, thereby keep soiling their hands, thereby keep hypnotizing, manipulating others, thereby entangling themselves the more. So man, a practice Igbo spirituality with cleanness, open-minded, and maintaining Eze-Ana, you shall live long, and you will never suffer for what you don't know. Let me stop here. If you have any question in today's lecture, you want us to do deep consultation, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Premier be with you all. May you be protected, may you be blessed now and forevermore.